Cars on the beats loaded. Someone in the building. iLifeNG.com. Chukwu okike abịa ma na-ekene m ịmakwa nzu gị n'ezi nwere ife dị ndụ n'aka aka maka na ọsọ ndị owe ndị ka evuru n'ilu ọnụ Cha. Ndachi dị n'eze nwe iwe ọdụrụ obi ịmakwa mkpọdụ ise kenye lele n'isi anyị maka na anyị ji ọfọ jide ogwu ji ọfọ na n'ogwu ejebe ọgwụ amamikpe mgbịlịgba ịmakwa osisi kpuchiri ezi ọya narịla akpa mma ọfọ anyị dị nke onye ọfọ na ịnọchiri onye anya. Oluwa show us love na anyị nọkwa n'iru ọma gị. Onwere onye si abịawala na iru ọya n'eti ya bụ Oluwa chetakwa nkwa ikwelu n'onye sụlọfịadụ ya atọ ka ya ya bụ ife afidebelu ndị na-agba mbọ mezelu ka olu anyị aka ya bụ ntụrụgwa mgbọda achọ ngaluga ngaluga n'iru ọlụ achọ ngaluga ngaluga oko ogbugolo pastens ya bụ agbọghọ kele maka ọchụ ugo asụ abịa achọ ngaluga ngaluga ndebekwa mgbada achọ ngaluga ngaluga mgbaligbo ogbugolo pastens ichoku kolonilo na mụ na chime edoziwo anyị na-asụzi n'aka oluwebugokwanụ michael ichoku kolonilo na mụ na chime edoziwo anyị na-asụzi n'aka oluwebugokwanụ michael ozugbo fọnji eji igbo ka m ji etolu gbalụ m ya ise ibe nye oluchukwu okike na ọ na-emelụ m ya ịmalụgo ise ife ngolu n'isi nwoke ka ngolu n'isi nwaanyị ise ndụ mmiri ndụ azụ mmiri aka masụ ahụ na-adị n'ọfọ ozugbo fọnji eji igbo ka m ji etolu gbalụ m ya ise ibe nye oluchukwu okike na ọ na-emelụ m ya ịmalụgo ise ife ngolu n'isi nwoke ka ngolu n'isi nwaanyị ise ndụ mmiri ndụ azụ mmiri aka masụ ahụ na-adị n'ọfọ. Olúwa ọkùnrin àwọn àìsàn ẹ̀yà mọ́lá ẹ̀mẹ́ wá nìyẹn. As you dey live this life, kanu ma love ya. Shout out to my guys wey dey sub for me. Mbọsị njọ okwu apụ na gama, happy no n'isi webili ama ntụ. Redman exchange o, BTC fada fada eh. Iligolu gbatịpụ aka dị Redman onye ọka dịlị mma. Redman exchange nọ n'ọfọ. Ichoku kolonilo na mụ na Chime edoziwo.